ụmụnne bịakwanụ m ọzọ ọmụ abụ maazị okwu na ụka onye ji MC Legacy wee mara n'iru akwụkwọ here. Ihe m na-ekwu taa bụ okwu a na-eme gbasara ụmụnne abụọ Flavor na nwanne nwoke tiri egwu nke a na-akpọ Obodo. So enwere ihe nwanne nwoke kwuru ebe a, but enwere ihe m chọrọ m ka ọ na-egegodi ihe o kwuru, geshagodi ihe o kwuru before tupu anyị abịa back bịa gwọọ na ihe achọ ka anyị gwọọ na ihe ihuru na-eme gbasara nwanne nwoke tiri egwu a na-akpọ Obodo and Flavor na Teresa Ọnụọha na gaaga akụkọ the same egwu. Gee ntị tupu anyị abịa back. I got to comment section this morning and I saw people saying that I should post the screenshots of the message. I've done that before. See the screenshot here. When I drop this song Obodo, I go directly after I drop the song, I go directly to his inbox because someone wanted to buy this song. Someone that is an artist in US, like I said before, that want to buy this song from me. I said no, music is an investment. That I'm not selling my properties. That I think I want to remixe it because I know that Flavor will love it. I go directly to gaaga inbox. See the message here. I said, "Good evening, sir." I mean, good morning. I greeted him. I said, "This is my new music. I made 2 minutes video. I made video of the music. I sent to him. He clicked it and watched it. When he watched the music, then he didn't respond to anything. I sent him message again. I want to remix this song. You understand? All the message went. He didn't respond to anything. So the next thing I'm seeing is for him to call Teresa. See, Teresa Ọnụọha is from my maternal home side. It's the same kindred. You understand? My mom is from Unubi. Teresa is from Unubi. If it's the same kindred, that is why the music talent is all over us. So the best thing you could do is to call me. Since you have bring the inspiration, I have created that beat. I created that beat took us time to create. That inspiration, that song took us time to create. I created the beat. I do the lead line on that song. I take time to write that song. Okay, since you listen to this song and you love it, why didn't you call me? Okay, guy, this song is good, but I want to bring Teresa in it. You can do your own part of relics, then Flavor will do, Teresa will do. Then I will sing my own part. I will know that I'm not ripped. Even though people don't give me any percentage or any royalty, it's another way of promotion. Then you listen to the song and get the inspiration and use the inspiration that I did. A lot of people are in comment section talking rubbish. Do you know what it takes to write song? Flavor, at this stage of Flavor in music industry, Flavor suppose they look up to Olamide, Two-Face them. You don't suppose they follow young upcoming stars they drag music. What you suppose they do now is to they push us. If you see guy we get hit track, you like the song, call him, bring down your song. Let me put word for you. But you are dragging music with upcoming or with us. Your stage now in music industry is not to rip us. Gaaga, you went and collect the song and you expect it to be. I will be continue making video on this case until I get justice. My own beat and my own line sweet personal own self. You see that my Obodo, it will trend more than any other thing. My own line sweet, my own production sweet personal own, because you guys want to mimic everything. When I not feed do them now, you think when they sound yam yam, they sound like speaker where they pour water. Because God won't punish you now. Wickedest producer on this thing. Ichori boutique, moleba na chinenika batago. Okay, ndị Igbo so atakwa n'ofu atakwa n'ọkụkọ.
ọwụ ili ka atụrụ atụ. Oke nwanna, ikwuchala ihe niile kwuru, anyị nọ n'ihe ikwuru. Ebe mma gị na mma Teresa ọ na-ahachi ofu ebe, ka ihe mere iji chọba dị manija Teresa ọnụ ọha ga mitie ya, ma ịma na ọwụ ya nwa nwe that chorus anọ n'egwu ahụ, egwu ahụ onye nwa nwunye. Ka ihe mere iji gadịga mitie ya ka gịlị ya abụọ shi kwuo, then imekizie move imitizi Lady Gaga, both their manager or both Flavor, mama or Flavor, but imit those people. I wouldn't make the first move to Teresa Onoha. Maybe Lady Gaga abịasị ya ka ha mee ihe. Teresa Onoha ga-agwa ya, ụmụ ewuli iwe na enwekwere nwata abịara anọ sokwa na ya ka eme ihe dị taa. So ya sokwa ihe mere eme nwa mma ka a na-akpụ ya. So egwu a dịka ọ bụrụ na ọ bụghị nwe dị egwu a dịka egwu ịkọpịrị akọpị, and ha wa na-agbazi egwu ụzọ gazie n'iru gaa n'isi onye nwe dị egwu ha na ha eme dị egwu. Nwanne chetakwa na overtakings allow, but ihe a ga-ekwu ebe a wamenye gị ofu ndụmọdụ, adara apụtazi n'iru akwụkwọ akparị ha, but chọọ wee a ga-emetakwa ihe a ga-eme n'egwu a, chọọ wee ka unu mezie ya n'iru na iru, ka ọ hapụ ịbatiwo ụzọ wuo, because egwu a clearly ọ bụrụgo nwe bata ngwa revive dị egwu, but ọ bụrụgo nwe dị egwu. So ndị a gaala n'isi mmiri shi gị n'azụ, but ọ ihe ịkara ime na mbute ụzọ. Ọhịa m chọrọ ikwu, onye ma ihe ọ ga-ekwu ya kwuo, detuo ya na comment section.